ndị Igbo lienu, ndị Igbo nwụọnụ, ndị Igbo kachanụ. Afa m bụ Prosper Chukwuka, onye Nkwelle village, Awka, Anambra State. Echichi izi nchi 15 years ago ka echi m aja echichi eji wee mara Awka. Ahụ echi m na aja bụ Akụbụike. Echiche m Akụbụike ndụ ba afụ ka anyị si eme mma, ka anyị si enyere ndị mmadụ aka, ka anyị si ebicha ụmụ ogbenye anya mmiri, na ka anyị si ebiche ndị widows anya mmiri na ibe ndị ọzọ na-eme. Ha wee kpọchiete m wee chie m double chief ọbata obie. Echiche m enekwa anya fụ na mma na-eme n'obodo na-abawanye ụba. Wee kpọchiete m wee chie m high chief ego bụ ọga n'Awka be anyị, Anambra steeti. Echiche m fụ na mma na-eme na aka na-aga n'iru. Ewee chie m nke ịnọ ọ napụ dịka egbe mgbọdụ n'iru ọgụ as high chief kwa. Echiche m nke anwa fụ na m na-emekwazi mma na ụbọchị ọwụ na ụbọchị na-abawanye ụba, ka mma na-eme na-abawanye ụba. Ewee chizie m cabinet chief obodo anyị, ọnụ na-ekwu n'obodo. Iwe eji m bụ ogbu agụ. Echichezie m emewezi iwe a na-eme ndị Igbo nọ na diaspora wee chie m Ezeigbo gburugburu n'ụwa niile. Ahụ echi m na ya bụ eze Omeiheukwu. Mgbe echi m bụ na 10th November 2023. Mmekwele mma na-aga ndị Anioma wetele m Anioma Delta steeti, wetele m certificate deli me ọgbụ na-eche ndo ndị Igbo gburugburu. Ekweche nke anwa ndụ Kalaba wetele m nkebe denye ala na-azụ nwa na Kalaba. Emeche enye ụmụ akwụkwọ buru ụzọ wetele m nke iziba wetele m. Iwe edele m na ya bụ echeta obi esie ike ụmụ akwụkwọ. Ndị Igbo niile nọ na Port Harcourt, Rivers steeti wee wetele m nkefa. Iwe a dị na ewu ọzọ Igbo ndụ. Ọnya ka emechezi emeli mma na-aga. Ibidozie na-eje na ụlọ nga na-akpọfụta ndị mmadụ. Bidozie na-emezi ụmụ ogbenye ụmụ mgbe anyị mechie widows empowerment ebe widows 1000 ka epower ị bidozie na-emezi ma ndụ ngwa ụlọ, ma ndụ enwere nne na nna, ma ndụ ishi, ma na-enyerezi aka philanthropy, mepezikwa ma NGO anyị afọ ya bụ Ezeigbo gburugburu Dr. Prosper Chukwuka Foundation. Ndị agbatago n'ụlọ ime ụlọ nga n'ime DCA akaligo mmadụ 500. Mgbe a wezili iwe nwa na-ebe buziri ibu. Ewee kpọzie ama oku n'ala Igbo wee chi mụ na Ezeigbo gburugburu abụ ọzịsọ ndụ nọ na diaspora echimie na achọ ka o ruzie ụlọ. Ewee kpọọ mụ na nri ezumezu kingdom. Ewe ndị Igbo niile bụ ndị kingdom kasị niile nwere n'ala Igbo wee gbakọ aka ọnụ wee chie m eze Omeiheukwu ndị Igbo gburugburu n'ụwa niile. Ya ka ebechezi agbazia m na palace nri Agụukwu. Onye bụ eze Agụukwu dadia regent o wee chizie m Ezeigbo gburugburu n'ụwa niile. Enweche m certificate ibe niile. Na nri Agụukwu a ka echi wee mekwezie m deputy president, ambassador for peace worldwide. Enwekwe m certificate nke akwa. Before anyị bataba na Agụukwu ka abazi wee mee omenala niile dị na ya, ṅụọ iyi niile dị na ya, ṅụọ alụsị niile dị na ya. Esochiche m usoro niile a na-eso n'omenala eji echi eze. Ewee pịazie m ọgbọ ndị Igbo. Ọ mụ ngapụ ọgbọ Igbo niile. Mụ ngabụ Akajiofo Igbo niile. So apakwa ndị ọgbọ kpachie ya ike. Maka na Agụukwu ka emeziri ya. Ọdụzi ọfịsha nọ Ezeigbo gburugburu the second. Maka Ojukwu General Dim Ọdụbegwu Ojukwu Ezeigbo gburugburu the first.
so ọ mụ nọchiri anya mụ nwa Ezigbo Gburugburu dị sekọnd n'ụwa niile Akajiofo Igbo niile. So taatazi bụ mkpụrụ ụbọchị nke 16 n'ime ọnwa Ọktoba 2025 ka ụmụ akwụkwọ ndị na-anọchite anya ụmụ akwụkwọ niile nọ na Naịjirịa si Abuja wee bịazie wee weta m certificate ọzọ as an award wee dekweziri m ihe echeta obi esie ike ụmụ akwụkwọ the same echeta obi esie ike ikwutere okwu ndị echeta obi esie ike ọ ụmụ akwụkwọ nwere